FM ebe a anyị na-ewetara gị mmemme nke na-atọ You tune into Solid 100.9 FM. Ọdịma ịkwakwala ama m n'ime ana na-ama agbala. Ihe oge ya ruru ugbu a bụ oge ha ji enyocha isiokwu. Ya bụ ọkpụrụkpụ isiokwu dị n'akwụkwọ ntakọ dị iche iche dịka ha si dee ya na akwụkwọ ntakọ nke ala anyị bụ Naijiria. Wee na-ekele onye ukwu na-ekele onye nta. Naanị onye niile unu na-anọghere anyị kemgbe anyị bidoro n'ụtụtụ unu na ajịbọ na-eme ya wee rute ugbu a. Asị m na ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma. Udo ga-adịrịrị anyị. Cheta na ebe a ka anyị na-abụ anyị were ọkpụrụkpụ okwu dị iche iche dịka ha si dee ya na akwụkwọ ntakọ anyị agụpụta ya so wee tie ya ọnụ wee kwuo uche nke gị mana ya da aka ọnụ. Anyị mesịa nke a niile onye ọbụla ekwusia uche ya mana ana m agwa gị nke ọbụla ị na-eme na ọ ga-adịrịrị gị na mma. Ị nwere ike ije na Facebook wee jee zite ozi gị anyị awụchigo ebe ahụ ugbu a ma ọ bụ ije na Kpakpando TV ije anyị nọ na YouTube ebe a Solid FM nọ na Facebook ije ebe a ije zite ozi nke gị. Oge gị ruru anyị ga-enye gị akara ekwentị ị ga-eji weta ihe ọnụ. Abụ m Chizzy and Ajibọka n'ebe a. ndị be anyị na mma taa bụ nkwọ dịka ntị kwuo oge mụ nọ n'obido n'isi ụtụtụ a na ọ ga-akwatara anyị ihe dị mma wee na-ekene Igbo mba dị ebube ndị ji ezi obi achọ ihe bụ nke ha ya bụ ọ ga-adịrị anyị ncha niile mma daalụnụ. Anyị na-anabata unu ebe anyị ga-anọ wee kọwapụta ọkpụrụkpụ isiokwu dị na akwụkwọ nta akụkọ dị iche iche nke obodo anyị bụ Naijiria. Cheta na nke ọbụla sọ gị ka ị ga-etinye ọnụ ya mana dịka ị na-etinye ọnụ biko belụ ebelụ maka na ada aka ọnụ. Anyị akwụkwọ ndị bịara ahịa n'ụbọchị nke taa nwụchiri n'ụlọ ọrụ anyị n'ụbọchị nke taa bụ Vanguard, The Nation, Daily Times na Punch. Anyị lee afịa pụta anyị amara. Hello, good afternoon. How may Us watch plenty videos. You know now, music, sports, in short, everything on YouTube. What is your budget, sir? As low as possible. Well, how does 50 naira for an hour sound? 50 naira for 1 hour. Yes, with Glow YouTube plan, you can stream all your favorite YouTube videos for as low as 50 naira. Hey, what do I do? Simply dial *777# to get started. Get the super affordable YouTube time-based plans from Glow and start feasting on your favorite YouTube videos for as low as 50 naira for 1 hour during the day and 50 naira for 5 hours at night. Dial *777#, select data, select social bundle, and select YouTube to choose the Glow YouTube plan that's just right for you. Glow Unlimited. Nigeria Bible group. Tommy noodle, they call them the Tommy food. Oh, boy, let me stay. Shahara, Tommy instant. Tommy instant noodle. Ija, it was so. Oh, yes. It's about the registration for the National Business Certificate (NBC) and National Technical Certificate (NTC) examinations of the National Business and Technical Examinations Board (NAPTEB) for the in-school candidates currently ongoing. Remember, NAPTEB qualifications guarantee admissions, gainful employment, and other advantages.
easy access to decent jobs in public and private sectors in Nigeria and abroad, listed by JAMB as requirements for UTME and direct entry admissions, career advancement for workers and professionals, easy access to financial incentives and loans to set up businesses for wealth creation, professional licensing and registration as artisan, craftsman, and technician. Hurry now and register for the in-school NAPTEP examinations at NAPTEP Examination Center schools in all states and Abuja, or visit us at www.naptep.gov.ng or call 0807-4070. Registration ends 1. Exam starts Monday, 14th June 2020. NAPTEP certificates put you ahead anytime, anywhere. Chief Executive Announcer. So, Tommy food. Really Tommy, really Marama, Amasa. Only instant noodle. Iricha, it's up a mouth. For cost-effective pricing, luxury of choice, timely delivery schedule, craftsmanship, think Maldini. Maldini Granite and Marbles Limited is offering granite kitchen tops at a discounted rate of 12,999 naira per square meter. Oh yes, 12,999 naira per square meter. And for your exotic Italian tiles and slabs, marbles tiles and slabs, vitrified and ceramic tiles, pits and tombstones, and over 200 shades of colors to play with. Visit us today at number 5 Rangers Avenue beside Conch's Fried Chicken, Enugu, and number 8 MCC Road, Methodist Bus Stop, or wearing or colors 083-342-4193. Maldini Marbles Limited. Why pay more? Adema akabukwa oga haje yocha ọkpọrọkpọ isiokwu na akwụkwọ nta akụkọ dị iche iche nke n'ala anyị na-aka anyị nọ ya. Anyị abatago kpọmkwem na iji were na-aga. Cheta na ị nwere ike ije na Facebook na Solid FM ebe anyị gwere na Facebook wee zite ozi gị. Nwekwara ike ije na Kpakpando TV anyị nọ na YouTube wee je zite ozi gị ma ọ bụ ije sonyere Chizzy anyị ma ọ bụ Igbo ebe ọ bụ na Facebook ka ị wee na-eweta anyị. Oge na-adịghị anya anyị ga-eyi unu akara ekwentị n'ugwu eji weta ya ọnụ ka anyị gbapụ ya ọsọ ozigbo nke ji n'aka ugbu a bụ akwụkwọ nke Vanguard. Amaghị ihe na-eme gbasara ebe onye isi ndị Boko Haram nọ. Amaghị ihe na-eme, aghọtaghịzi akụkọ na-eso ya. Ọkwa otu aka ndị Vanguard si dee na amaghị ebe ọ nọ ugbu a, ihe gbasara ya enwe ike icheta na ụfọdụ na-ekwu na agbagbuola Shakau na ọnwụọna, mana dịka ndị akụkọ Vanguard si dee ya ugbu a na-ekwu na amaghị ihe mere na ọ bụ nke na-eme gbasara ebe Abubakar Shakau nọ. Nke a ha na-ede nke a gbasara nkwakọrịta ụgbọ ndị Boko Haram kwakọrịtara na ọfịa Sambisa. Amaghị nke na-eme gbasara ebe Shakau nọ ugbu a ka ndị ISWAP kwakọrịrị mgbọ n'ọfịa Sambisa nke dị na ama n'ebe Sambisa dị na Borno. Ọ dị mma anyị were ya wee na-aga. Ayade ya bụ ọchị obodo Cross River ebugharị ọnọdụ ugbu a wee buba na APC. Ịbanye APC Ayade banyere akwụọ na otu ndọrọndọrọ ọchịchị PDP ngwụrọ
Mbaye Ayade aka na-achị Cross River banyere na APC akwụọ na otu ndọrọndọrọ ọchịchị PDP ngwụrọ ọkwa otu aka ndị Vanguard si dee ya maka na ọha dere ọ bụrụ anyị wadere ihe gbasara mbugharị ọnọdụ a na ịbanye si na PDP wee banye APC nke ọchị obodo Cross River banyere ọkwa ya na ewugasị ewu n'ebe niile ugbu a na akwụkwọ nke Vanguard mana ka o si dị nwunye aka na-achị Bauchi ejinanara ọgwụ mgbochi nke agbata nke abụọ ya bụ ọgwụ mgbochi COVID-19. Nwunye aka na-achị Bauchi anara na mgbochi ọgwụ COVID-19 agbata nke abụọ. Ihe gbasara mgbochi ọgwụ a bụ nnọọ ihe na-ewugasị ewu. Otu akwa ka ọchị obodo Kano Ganduje jekwara nara ọgwụ mgbochi nke ya, ọgwụ mgbochi nke COVID-19. Ihe COVID-19 a na ihe gbasara onyeisi ndị Boko Haram bụ nnọọ nke na-ada ụda n'akwụkwọ nke Vanguard. Ọ dị mma, ndị Afenifere abana wee gbachisie aka n'afọ iwu ala anyị ya bụ AGF Attorney General nke Federation nke Nigeria. Ha gbara ya mba maka okwu o kwuru gbasara echigharị efi nke ndị ọchịchị obodo dị iche iche na ala ndịda Nigeria machiri. Icheta na Malami wee kwuru wee sio na mmachi amachiri ndị na-achịgharị efi na ndịda dịka ndị na-achị obodo dị iche iche na ndịda ji machie si na ha chọzi ka a na-amachi na-achọzi ka a na-achịgharị efi n'ala ndịda Nigeria. Mana ka o kwuchara ya onye ihe gbasara ikpe n'ala anyị bụ Nigeria bụ Malami wee pụta wee kwuo wee sio na mmachi amachiri dị nnọọ ka ịmachi ndị na-ele ngwongwo eji ele ụgbọala na Nigeria. Nke a mere ndị Afenifere ji pụta wee gbaa mba wee gbasie ike si ya mba na okwu e kwuru na o kwesịghị ịbụ onye ji ọkwa dịka AGF nke Nigeria ga-ekwu ụdị okwu a. Ọ bụ ndị Afenifere gwara Malami nke a. Ọ bụ otu aka mkpụrụ one na ole aka ịfụ na akwụkwọ nke Vanguard mana dịka o si dị ugbu a Ajibo ga-ejebe azizi banyezie na Punch. Ajibo ndị ka o si na Punch. Ndị be anyị ekene ime ụlọ nke a nụnwa Chizzy anakọpụtachara kịta n'akwụkwọ nta akụkọ nke Punch ihe gbasatara nakwa akịrịdolu na ihe ndị iwu na mkpebi ndị na-achị ndịda anyanwụ obodo anyị kpebiri. Mana ihe ndị ọzọ dịgasị na Punch bụ ndị obodo anyị bụ Nigeria ga-ebido n'iwete akara ekwentị na ọnwa atọ na-abịanụ. Ya bụ ndị obodo anyị bụ Nigeria ga-ebido na iwete ihe gbasara akara ekwentị na NIN n'ọnwa atọ na-abịanụ. Ndị kwuru nke anọ bụ ndị NCC ọha nwa bụ ihe kwuru ya. Ndị agha ya bụ ndị amị obodo anyị bụ Nigeria ji iwe were na-akpụrụ ndị mmadụ ma na-emebisi ụgbọala dịka na-akpọ ụgbọelu bụ onye otu ha egboro na obodo Lagos. Ndị agha obodo anyị bụ ndị amị ji iwe na-akpụrụ ndị mmadụ ma na-emebisi ụgbọala ebe ha na-eme ngagharị iwe maka onye otu ha egboro. Dịka ọ na-ada, Abdulsalam ya apụtago wee kwuo si wuru ọtụtụ ego na ihe ndị ọzọ a na-achọ achọ n'obodo anyị tinye na ibuso agha n'ọnọdụ nchekwa obodo anyị. Si weru ego metụtara ihe dị iche iche n'obodo anyị tinye na ibuso nchekwa agha n'obodo anyị bụ Nigeria. Ya bụ anyị ncha niile maka nchekwa si dị n'obodo anyị bụ Nigeria. Abdulsalam na-ekwu
si were ọkpụrụkpụ ego tinye n'ihe gbasatara ibuso nsogbu enwere na nchekwa obodo anyị bụ Naijiria agha. Otu EFCC ejidego onye nwe ụlọ ngwọrị. Otu EFCC ejidego onye nwe ụlọ ebe a na-agba oringwere ebe a na-agwọrị nakwa mmadụ 14 ọzọ n'ihe gbasatara arụrụ ana ha na-akpa na igwe oje na mmụọ. Otu EFCC ejidego onye nwe ụlọ ngwọrị na ndị mmadụ ruru 14 ọzọ n'ihe gbasatara arụrụ ana ha na-akpa na igwe oje na mmụọ. Otu a ka o si harụ na akwụkwọ nta akụkọ nke Punch. Ọ dị m ka o si dị ugbu a tupu anyị abanye na Daily Times na akwụkwọ nke ndị Nation. Cheta na ị nwere ike ije na Facebook ya bụ ije na Solid FM ebe anyị gụrụ chinchin na Facebook wee zite ozi gị ka anyị si dozie wee na-ekwu ya. Iwekwa ike ije na Kpakpando TV iru ebe anyị subscribe ọka iwe na-afụ ya. Anyị nọ na YouTube ya bụ mgbe ọbụla ị nọ wee na-ekiri na sị na ọ ga-adịrị na mma ma ọ bụ na-ege anyị. Mana ndị ga-akpa akpọ nekwa ma ọ bụrụ na nke a bụ izizi ị na-ege Solid FM ebe anyị nọ wee na-ete eti. Ọ bụ ọkpụrụkpụ okwu dị iche iche dịka ha si dee ya n'akwụkwọ nta akụkọ nke Naijiria ka anyị na-agụpụta. N'oge na-adịghị anya akara ekwentị a ka ị ga-eji wee tie ebe ọnụ nke gị ya bụ 09097711009 ya bụ 09097711009. Ị nwekwara ike ịkwụ n'oge ruo na 09023111009 09023111009. Ị nwekwara ike ịkpọ na 070507109. Anyị rebiri afịa pụta anyị gaa n'ihu. Abụ Chizzy na Igbo n'ebe a ka ile a na-afịa anyị na-abịa. Hey, Doredo, better than safe. Now 10 gigabyte data just like my Airtel store. 3,000 naira. 3K better for 10 gigabyte data. You so happy? Make I add extra stock. 5,000 naira go give you 20 gigabyte data. Not so Mr. Fushoko. That's right. With Airtel data, just a little more gets you so much more. Introducing Airtel More for More data plans, like 10 gigabytes for just 3,000 naira and 20 gigabytes for 5,000 naira. Dial *141# today to experience the network with the 4G coverage. Airtel, the smartphone network. Hey, okay, as madam, you don't see the room now. Make a show with the other neighbors. Oga agent, you mean say na general toilets clean come white like this, eh? Yes, now see what's the use take cleaner and kill the yama germs come out. Hypo toilet cleaner? Wow! Wash your toilet at least once a week with Hypo toilet cleaner to keep it sparkling clean and germ-free. Available in sachet for 35 naira only. Madam, now 2 years now on one collect. We go pay for 6 years, eh? Hey, Doredo, better than safe. Now 10 gigabyte data just like my Airtel store. Guess how much? 3,000 naira. 3K better for 10 gigabyte data. You happy? Make I add extra stock. 5,000 naira go give you 20 gigabyte data. Not so Mr. Fushoko. That's right. With Airtel data, just a little more gets you so much more. Introducing Airtel More for More data plans, like 10 gigabytes for just 3,000 naira and 20 gigabytes for 5,000 naira. Dial free. Airtel, the smartphone network. Now, here's how to go next. Today was just one of those days. You know, woke up by 5, made breakfast, went to work, did my job, then my Oga's work, then Oga's work, came home, did dinner, and now nothing can stop me from enjoying my rich, smooth, refreshing cubic malt. Enjoy the silky smooth taste of Cubic Malt. Cubic Malt, crown the moment. Protein breakfast. Yeah, we have some. What did I need to do? Magawaru. Otu kana musaru kani ona abali. Eti takonoge. Kamula kuko. Alota. Ikana ya kuhabu samebu. Kana hewa ikipu. Nerigi pick protein breakfast. Pick breakfast to protein to happy to watch again. Oh, Gobola. Ijuna. Rich for your food. Uskabang.
podcast ifi biko gịnị ka isi nri nke na-atọ ka etinyere ya ngwa nri niile dị n'ụwa amaka ọ bụ Topisto tomato paste kedu kwa nke bụ Topisto tomato paste Topisto tomato paste bụ tomato paste ndị Mohan Agro Foods FZE Calabar mebere eji esi jollof osikapa maọbụkwa iwere ya gba stew. Mohan Agro Foods FZE Calabar nwere ngalaba n'Enugu na A-Line Apata New Market maka ịdresị na ọhala akara ekwentị 0803-778-9495 ọzọkwa 0803778-9495. Keke na-agazi gịnị ka ị na-achụkwa m na-eji igote nke m ozigbo Topisto tomato paste ewe are you ready? Industry night, it don't show background and it goes show. This is not the first of its kind. Hashtag Enugu Industry Night. They powered by Enugu OHPs and girls. Let's join body with Deep World Entertainment. And they got a lot of radio personalities for Enugu. Join body with all the better radio stations like never before. Meet your favorite OHPs and veterans. Enjoy great music from Mr. Raw, Please, Soul and other Enugu finest. Comedy on 28 2021. The time for red carpet na 6 p.m. Venue na Castle Majestic Hotel. Our media partners them na Urban Radio, Solid FM, Coal City FM, Correct FM, Dream FM, Go Uni Radio. Supported by MBL, Vinci Studio, and Castle Majestic Hotel, and also with Enugu State Government locally last for this one. For further information and sponsorship, I beg Green Grills for 0807-269-1878. Enugu Industry Night, maybe yarn the Tory. Okay. I am going to propose to her immediately, but I need your help. I need a golden ring. It's more gold. Where I can buy it? Charlie, no problem. Ingoliment Gold and Collection is the answer. Ingoliment Gold and Collections, na gold Oga for gold. For your golden wristwatches, necklace, bangles, earrings, wedding rings, 18 and 24 carats, jewelries, and other wares. Ingoliment Gold is the answer to all your questions because they get them all. Head office, R2517, Frontline, Main Market, Onitsha. Branch offices, Onitsha Shop Mall, ShopRite, Onitsha. And Shop 14, Asaba Mall, ShopRite, Asaba Delta State. Also, at Shop 41B, ShopRite, Enugu State. Phone 090-717-46436. Cookie man, see gold. In fact, I am going to buy engagement and wedding ring at the same time. Charlie, why your wow? Ingoliment Gold. Oji Gold, them all. Rema akabukwa ga haje cha isiokwu dị na akwụkwọ nta akụkọ ka ị na-ege na Solid FM ebe anyị nọ wee na-eti akara na rekpọm na itoolu ka iwe ike iji weta ya bụ m Chizzy na Ajiba n'ebe a. Anyị agụpụtala unu wee gwa unu na ọchị obodo Cross River ya bụ Ben Ayade esina na PDP wee banye APC. Dịka ndị Daily Times dee na akwụkwọ nke ha kọwara anyị ihe ọchị obodo Cross River kwuru bụ ihe mere ya ji hapụ PDP wee na-abanye APC. Ha wee na-ekwu na oge ọ na-agwa ndị APC okwu oge ọ na-abanye otu ndọrọndọrọ ọchịchị ha, o kwuru okwu si na ya nechara anya wee fụ omume ọchị obodo Nigeria bụ Muhammadu Buhari, wee fụzie na nwoke a bụ onye n'ọbụ omere ọha na omume ya bụ omume ndị na-achịkọta Nigeria. Ya wee cheta wee fụkwazie na nsogbu gbasara azụmahịa kwa obodo ha ya bụ Bakassi wee wepụ nakwa olulu mmanụ agbidi ha, na anyị nechara anya fụ na ụdị ihe a na ọ bụrụ na ya abanye na otu ndọrọndọrọ nọ n'etiti na ọ ga-enye nsogbu. Ya mere maka nsogbu akụ na ụba nakwa iwere olulu mmanụ agbidi ya bụ mmanụ eji akwụ ụgbọala ka na-ebutebu n'obodo ọ na-abụdịbụ na be ha ya bụ na Bakassi. Mana echeta na oge ejere n'ụlọ ikpe esi ebe a wee bụrụ akụkụ ebe a wee bụrụ ijere ndị Cameroon
o wee na-ekwu na ihe a niile ka ya chesiri wee sị na ọ dị mkpa ya wa ịbanye na otu ndọrọ ndọrọ ọchịchị nke nọ n'etiti. O kwukwara wee sị na ya bịakwa nechaa ya wee fụcha mbọ onyeisi ala Naijiria bụ Muhammadu Buhari na-agba iji wee mee ka Naijiria wee dị otu ọ dị ugbu a. Ya sị mba na ọ ga-adị mkpa kwa ka ya soro bata wee ya aka ka emee ka Naijiria wee bụrụ ka a lụọ Naijiria rụsie ọrụ ike ka Naijiria wee bụrụ nke a ga-eji wee na-ama atụ. Ọ bụkwa ọchị obodo Cross River kwuru nke ahụ. Ọ dị mma ka anyị wekwara ya wee na-aga. Unu anụ na anụ gbasara nke ekwuru gbasara mmachi amachiri ịchịgharị efi na ndịda Naijiria bụ nke ndị na-achị ndịda Naijiria mere oge ha mere nzukọ na Asaba, ebe a ka a nọ wee machie ịchịgharị efi na ndịda Naijiria. N'iji wee zaghachi onye ikpe dị n'aka ya bụ Malami gbasara okwu o kwuru wee kwuo gbasara ndị na-achị ndịda Naijiria ka a si machie ya. Ọ dị mma, onye isi ndị ọchị obodo dị iche iche na ndịda Naijiria bụ aka na-achị Ondo Maazị Rotimi Akeredolu ichie n'ihe gbasara iwu Naijiria apụtala wee kwuo okwu wee so na-enweghị ihe mere ka mmachi aha amachiri ịchịgharị efi na ndịda Naijiria ka ọ ghara ịdị ile, na ọ ga-adịrịrị ile. Ọ na-ekwu okwu oge ọ na-azaghachi okwu a Malami kwuru. Ọ ya ka ọ na-ekwu na ọ na-azaghachi ya na nke ahụ wee bụrụ ya ka anyị wee wekwara ọzọ. Akeredolu azaghachi n'okwu nke ahụ. Ọ dị mma. Ọpụpụ ndị Shell na-ekwu na-akpa nkata na n'oge na-adịghị anya na anaghị achọ isi na ebe ha nọ wee pụọ, mana otu ndị Ogoni na-ekwu ha hapụrụ na ha ga-akwụrịrị ụgwọ mmebi emebigasịrị ala ha. Otu Ogoni na-agwa ndị Shell na-akwado ịpụ na ha ga-akwụrịrị ha ụgwọ mmebi emebiri obodo ha. Ọ bụ otu ka ndị Daily Times si dee n'akwụkwọ nke ha. Ndị na-anọchite anya anyị n'ụlọ omebe iwu dị iche iche na-akpọ ụbụbọ ịfụ na-akwụsịrị mgbuli elu a na-ebuli ego a na-akụ gbasapụ. Ndị na-anọchite anya anyị na Naijiria na ha eme akpalụ ka a ga-eji wee kwụsị ego a na-atịgasị na ego eji akwụ ụgwọ ọkụ n'ala anyị. Asị ihe a na-ekwu bụ na ihe a na-eme ego a na-atinye n'ọkụ na ọ na-ebute ihe isi ike. Ọ na-ebutere obodo anyị ihe isi ike, na-ebutere ndị mmadụ ihe isi ike. Ha wee na-asị na-akpọ ụbụbọ ka a ga-esi wee mee ka ndị na-atinye ego a ka ha kwụsịtụ ya. Ọ dịkwa m ka ọ dị mma nke a dara ụda. Ndị na-afụ maka ego mpụ na ndị na-eji awụwa anara ndị mmadụ ego ha na-eri ego na-ekwesịghị ma ọ bụ na-anara ndị mmadụ, ndị na-eme mpụ na-eburu ego ndị mmadụ, ama ha dịka EFCC. Ha ewetala ego ruru $1,000 n'aka onye ọrụ oyibo, ndị ọrụ bekee. Onye nwe ọgọdọ ewu na-ata biko $1,000 ya 1 billion naira ka e wetara n'aka onye ọrụ oyibo na ọkagbo ụfọdụ. Ajịba ọ dị m ka otu aka na Daily Times. Na ndị anyị na-adọrọ anyị ebido nabatawa ọgụ ndị mmadụ maka na ọ dị ka ofu akụkọ adịkwa na Nation na n'ihe ndị ọzọ niile. Mana nke bụ eziokwu bụ na iji ka anyị bigorogodo chetara ndị mmadụ ụmụ ọkpụrụkpụ okwu dịgasị iche iche na Punch, Vanguard
nke mbụ Ajibo a na-ajụ na amaghịzi ebe ụfọdụ si na nwoke ma bụ Shakau na-egbu na ihe dịka ugboro 6 ndị Vanguard wee dịkwa na amaghịzi akụkọ nke a ga-eso eso n'ihe gbasara ogbugbu ya oge a nụrụ na ha kwakọtarịrị mgbọ na Sambisa o wee bụrụ ya bụ akụkọ na-ada ebe niile ụfọdụ na-asị na ha chọrọ ịfụ ozu a mara na ozu ya mara na ọ bụ eziokwu na ihe ndị ọzọ mana nke bụ eziokwu bụ na dịka o si ada ugbu a ụfọdụ Vanguard na-asị na ka amachara ihe gbasara ya ọ bụ ka esi kwuo ya mana ọzọ dara na-ada ụda n'izu a bụ nke a onye na-afụ maka iwu na Naịjirịa bụ Abubakar Malami kwuru wee ekwuchara okwu ndị na-achị obodo dị iche iche na ndịda o wee sị na okwu a ha kwuru na nwere isi ekwesịghị ikwu ya o nyere ha ndụmọdụ ihe o kwuru na ha enweghị ikikere ọ sị na ha bụ mkpebi na ha tupu ha eme ya na ha kwesịrị ije meghazigodo iwu Naịjirịa mana o so n'ihe ndị na-achị ndịda Naịjirịa kwuru na a ga-ahazigharịrị Naịjirịa na ike dị n'etiti karịrị na a ga-ewere ụfọdụ ike ahụ e nyere ndị na-achị kesaa ya ka ọ dị n'obodo eme nwata ka emere ibi obi ya dị ya mma ọ bụ ụmụ ihe a niile bụ ihe dịgasị na ya ụmụ okwu dịgasị gbara ọkpụrụkpụ ọzọ gbara ọkpụrụkpụ bụ na ọchị obodo Cross River ya dị si na PDP ọ tọrọpụgo PDP yakpo APC dịka ọrụ si rụtụ aka na ndị Daily Times dị ọ sị na ihe mere bụ na ya chesiri wee fụ na ọchị obodo Naịjirịa na omume ya na ka o si achị Naịjirịa na mbọ ọ na-agba gbagide wee buru Naịjirịa debe n'ọnọdụ Naịjirịa na ugbu a na ya rechara ya fụ na anyị kwesịrị ijikọ aka ọnụ tinyere ya aka kwado ya ka e wee ka Naịjirịa bụrụ Naịjirịa eji ama atụ o kwukwara bụ na ihe ọzọ dị ka ihe na-ewe ya bụ ogbugbu a eboro Bakassi wee bunye ndị Cameroon o wee chetasịa ma ego ha na-eweta n'olu ha na-ewetagasị na ọ dịghị eruzi o wee chetasịa ya ọ dị ka o cheta na ọ ga-emere ihe anọ ndị PDP nọ n'ọchịchị ọ sị na ọ kakwa ya mma ka ya jee n'ebe ndị nke ọzọ mana ọ bụ ndị ga-akpọ ga-atinyezi ọnụ ọzọkwa dịka ịbịa ndị be anyị biko na onye ọrụ oyibo ji ijeri naira o ji ebe ka o si bute 1 billion naira ka ndị EFCC na-ekwu n'afọ n'aka onye ọrụ oyibo ebe ka o si bute ọ bụ ha na-atụ ebe ka o si bute ndị ọrụ bekee a na-ewe ha n'ọrụ ịma na ndị ndọrọ ndọrọ ndị na-achị ndị a na-abịara aka na-anọ ọ nwere oge ha ga-anọdebe mana ndị isi ọrụ bekee a ndị ama dịka civil servant na-abụ ha bụ ndị nọ n'ọrụ ha maka ego si abịa ha maka esi akwụkwọ niile a na-ebugharị ọ bụ ha na ndị ndọrọ ndọrọ ọchịchị na-alụ ya ndị ndọrọ ndọrọ na-abịakwa n'ọrụ awa mgbe nta mana ha wa nọ ebe a ha bi ebi ebe ha ga-ebi maka na ha ga-anọte aka ọ na-ere ero n'afọ 30 na ụma ha ga-anọgide tupu ha gaa ezumike nka oge erugu n'afọ ị ga-adị ụfọdụ nwere ike tupu ebe anyị ga-eje ezumike a ga-ama na erugo afọ 60 na ụma mana ndị ọchịchị na-abụ oge ọbụla bịara ewe ndị ga-anọ afọ 4 ọnọkarịa ọnụ afọ 8 ha wa ma ihe gbasara ego ewere ka a ga-esi wee rie ego ka ha ghara ịma ụfọdụ wee na-asị na ebe mpụ nọ rụọ ụlọ wee biri bụ ebe a ndị ọrụ bekee nọ ya bụ ndị civil servant na ọ bụ ha na maka ya mana ekene dị Chineke na ndị EFCC na-agbọchi mbọ ike wee megide nnọọ wee jee nata ego ruru ofu ijeri naira n'aka ndị ọrụ bekee mana ụfọdụ wee na-asị ego a niile gịnị ka eji eme ebe ka ọ dị akwa ya na-ajụ ọbụrụ anyị wajụrụ ihe a na-ajụ akara ekwentị anyị bụ 0909 771 109 onye na-ebe ekele afọ gị na-ebe isi akpọ
ihe ndị dele akwụkwọ na-ede Vanguard na-ede si na ha amabeghị akụkọ nke bụ eziokwu na ihe ma bụ na-ewe oge akwakọtarịrị mgbọ ndị otu ha kwara ezigbo mgbọ na Sambisa n'ọfịa Sambisa mana kemgbe ama ha ọ bụrụ ndị be anyị sị na amaghị ebete ebe Shakawụ na ugbu a mana ụfọdụ na-asị na ọnwụọ na ụfọdụ na-asị na amabeghị daalụ cheta na okwu niile a na-ekwu n'ọnụ ka bụ echiche ndị na-ekwu ọgbọ echiche ka anyị na Solid FM ya bụ ịchọọ ịchọnụ biko aka n'ọnụ ihe ndụmọdụ gị afa gị na-ebe isi akpọ daalụ Ịbọlachi gwa anyị afa gị gwa anyị ebe isi akpọ Baba Nako gaa n'iru anyị na-anụ ọnụ gị maka ụgbọala na agwa a na-adịka na apụtụisi ya ọnụ ụgbọala otu egbala ndị na-adị ike ebe nkiri na onye paakị ụgbọala ndị anyị nọta ebe a na-ego shọp wuo shọp ebe a so na-abụ ụgbọ na-abụcha na ụgbọ isi ebe ahụ nke awụ maka ọmịsị abịara anyị iwu obodo mebiri anụmụmụ ịkwa n'ime gọọmenti sekọndịrị na ya na ọwọ́ òkúta ọmọkọ́kọ́ ẹ̀ náà àkójọ àpò tó wọ́n àtọ́ta àpò sí ike ẹgbẹ́ ẹ̀ bá bọ̀ ṣèṣì ọwọ́ ẹ̀ bá ń bá àdákùnjẹ́ rẹ̀ tó bá tó tó bí ọ̀nà lọ́wọ́ náà ti fẹ́ wọ́n ẹ̀rẹ́ méjì náà bá tó tó bí ọ̀nà wọ́n ẹ̀ ṣèṣì àyíká fún mi. Daalụ afa gị na-ebi isi akpọ nye ekene gị atịkpaga n'iru anyị na-alụ ihe na-ekwu ka ndị na-ekwu na ndị Igbo tiri elu si na mma ndị isi adịrọ nkọ nke ndụ nkọ adịrị ike ihe a ndị omegbu iwu na-ekwu maka ọkụ eletrik ọ bụrụ na ọkụ na-enwu adị na-akwụ ụgwọ ọkụ amaghị uru ọ bara anyị ndị ụmụnne anyị ejiri ya na-arụ ọrụ mana ọkụ adụrụ adụ ahụrụ n'ọfịs ebe ahụ ekwu maka ọkụ eletrik kedu ihe a na-ekwu ya maka ahụrụ ọkụ anya ihe a na-ekwu bụ na ha chọrọ ịkwụsị ego a na-atịgasị na ọ dị ka na-ebuli ego ahụ elu ọ ya ka a sịrị ịkwụsị onye ka ikene afọ gị na-ebi isi akpọ eze onye melokwe na disensi gaa n'iru nnọọ mala mmiri okwu o kwuru ya na o mere ebe ndị gọvanọ ya n'ịfọ na ụgbọ ya bụla replai ya kwefe na gọvanọ ya kọrọ na replai di ya ma ndị gọvanọ ndị South East bụ anyị nwa ka a na-agwa bikọs anyị nwa ka a na-agwa ịnwa na-azọ ya moto pas onye chọrọ ikwu maka ha na-azọ prezident ọ vice prezident ihe chọrọ ịgwa ha bụ na anya bewe ime ya na-eme ọ dị ma disenti nke mbụ bụ na Akeredolu ya bụ ọchị obodo Ondo bụ onye isi ndị dịka ọ dị ugbu a na-afụta ya dịka onye isi ndị ọchị obodo dị iche iche na ndịda Naịjirịa. Daalụ. Afọ gị na-ebe iche akpọ afọ gị na-ebe iche akpọ ọ dị mma afọ gị na-ebe iche akpọ ya gaziere gị nwanne nde ka email aka bụ ikpuru isi na-agagharị ndị mmadụ kọ mana ebe n'ime ahịa tata eketa na ụgarị bụ 1,500 Daalụ. Afọ gị na-ebe iche akpọ ekene m gị gịnị bụ afọ gị ebe ka isi akpọ afọ gị bụ gịnị onye ọma nkwa gaa n'iru Every hour
pure. This is so cool. Every day. Oh, yeah. The music FM 100.9. Afa gị na-ebi shakpọ. Gwa ya afa gị na-ebi shakpọ. Ngwa gaa n'iru. Nigeria dịka ife apụ aja na-akpa ya aka ha dịka ha dịka ndị ji confuse amaghị ihe a ga-eme kọdishọn ọ bụ ike n'eziokwu. Built for radio. Music station. Ladies night. New music first. Real people, real energy. This is 100.9. Ọ dị mma ya uche n'ụlọ dịka o si ada ọ bụ mbugharị ka eji elewe mkpi mana ụmụ ngwongwo eji alụ ọrụ oge ụfọdụ oge niile oge ọ nagide isi awaba gwa m afọ gị na-ebi isi akpọ onye kwụsị okwu ike ka anyị n'ihe na-ekwu Chukwuma gaa n'iru Chukwuma ọ dị mma ọ dị mma ewe ka o si adagharị ugbu a mana anyị ga-agụpụta ndị nọ na Facebook anyị gụpụtagodo ndị zitere ozi na Facebook tupu anyị amara na a ga-akpa ụmụ egwu aka biko onye wute n'unu Sparkle ọnọchi si ụtụtụ ọma ndị Solid FM esi m ịhamofu wee na-ene n'ụlọ ihe unu na-eme dị m ezi mma Chukwu gọzie unu onye nke anụnwasị na aha ya bụ Owoke John Ayade ije APC so na ihe anyị na-afụ na ndọrọndọrọ ọchịchị obodo anyị bụ Nigeria ndị niile nọ na obodo Cross River ha ncha niile kwesịrị ife asaa n'anya n'ihe gbasara njem Ayade ma wee jebe na APC anyị na-ekele ndị ọzọ zitere ozi onye nke sị na afa ya bụ Mma Olebara na o si Owerri ezite ozi onye ọkaiwu obodo anyị bụ Nigeria bụ Malami na ọ na-ekwu na ịchụ ehi na ire akọrọngwa ụgbọala bụ ofu ihe na nyabụ ihe jọgburu dene sigbo nkakwụ na anyị afụgo ụdị ihe ndị anụnwa na-ekwu na-ebute ọgbata uhie na nkewa n'obodo anyị bụ Nigeria anyị nụrụ ozi gị daalụ anyị na-ekene ndị niile na-ezite ozi mana dịka na-ezite ozi gị biko na-ekwu okwu ọfụma ọ dị m ka otu a ka a ga-esi wee dọbiri ya maka na ewena ka o si ada ma ya ewute n'ụnụ maka ka o si ada mana anyị emetụ n'ụnụ mma ọ na-adị kwa ụbọchị Fraịde niile ọkụ ma ha elekere 5 n'ụtụtụ anyị buru oche iwetara ụnụ mgbasa ozi n'asụsụ Igbo yele nakwa ihe gị obi ụtọ ọrụ elekere 7 kwa ụbọchị Fraịde anyị abịagwupụtagasị ụmụ ọkpụrụkpụ isiokwu ndị akwụkwọ nta akụkọ ji mere isiokwu nke ha cheta na ọkwa elekere 8 kpọmkwem ajịbọ na nwamba awuchie wee na-eme n'obi ụtọ dịka esi mee ya na ama egwuregwu dị iche iche na mba ụwa mana ọkwa elekere 9 kpọmkwem n'ụtụtụ a mbatakwa wee buru oche mụ na ajịbọ na ndị ọzọ ewe na-atịgasị ọnụ n'okwu akpụ n'ọnụ nke dị na-akpọtụ n'ala anyị olu na elekere 4 kpọmkwem n'ụbọchị a ụlọ anyị ebe a bụ ụlọ ọrụ na-agbasa ozi maka na anyị na-eti anyị na-emetụ ụlọ mma maka na asụsụ Igbo mara na nke ukwuu ụbọchị Mọnde olu na Mọnde anyị na-ebido ịgbasa ozi maọbụ ịgbasa ozi n'asụsụ Igbo site na elekere 12:30 nke ehihie Mọnde Tuesday anyị na-ebido ịgbasa ozi n'asụsụ Igbo n'ọkwa elekere 4 Thursday Friday ma ruo eri na Saturday otu a ka anyị si eme n'ọkwa elekere 4 asụsụ Igbo
na-atọ ụtọ asụsụ Igbo ka anyị ji agbasa ọ ga-adịrị oke ma dịrị nwaanyị mma ndị na-ekiri anyị na Facebook Kpakpando TV na YouTube anyị na-ekele unu niile cheta na abụ m Chizzy anyị mee ihe nke anyị na-eme ọkwa elekere ya 8 kpọmkwem elekere 8 kpọmkwem ajịbọ na nwamba ewe buru wee gabazie ka ọ dị n'o. Encounter your destiny with Reverend Francis Ojukwu, Mr. Booster on Soul FM every Friday.